Oliver de Coco wee nọrọ ebe ọ nọrọ ya na ndị egwu ya wee sị m ihe dị nwoke a n'ọnụ wee were wireless microphone ọ naghị enye mmadụ o ji agụ egwu were ya nye nwa be ya sị anyị ji echụgbarị ọnụ nwoke a before ị ghọrọ initrate ọ ga-enye gị tough time ajọrọ m njọ adị m agbata na abụ maka na ama m o nwere ndị ka mma onye na-aba mba na-eti aka n'obi ya ọkwa ndị mmụọ ka ọ na-agụ ebe ndụ ya dị moto ngoro ndị be anyị na-asị na mkpara ofu obere kedu nke bụ mmụọ ije ego moto na ihe ọ na-abụ na nwaanyị mụrụ nwatakịrị a na-adata ego efe nwa isi ya were nke a gotere nwata powder were nke a gotere ya ncha were nke a gotere na m adata 10 naira mgbe ọ tụkwasịrị n'ibu wee sị ya na mmekọta ruo a na ebe a na ihe m ga-eme ya anọkwa n'elu isi ya wee na-aba mba na m ruo a na ebe a na ihe m ga-eme ya ọ bụrụ ebu kama ibu ka eji anya ikpo nsọ kama m ga-agba dị mkpa too ogologo ka gị ma achụ ya ta ma ọkụkọ mkpụrụ akwụ si shọt kwuo m otu a nra ka m gburu odogwu na odogwu na epepe onye ya apịa m ihe pịanụ m ihe onye nkụzi pịara m ihe na skuulu ahụ ụfọdụ ya ị nwere ike na-eche otu o ji esi ya dị mma mụnwa na-eche otu m ji esi ya bụ nweta akpa gị ebipụ onye nakọrọ gị ihe bute gị n'akpa ịtọgbọrọ mpiti ịtọgbọrọ mpiti